bụrụ na ị bụ nwoke wee na-anụ nwaanyị, ị na-akpata ego mana ego nwunye gị na-akpata ka nke ị na-akpata. N'ife na-atọ m ga-akpa afa, kedu nke kasị mkpa ọ ga-abụ ọ bụrụ na ị na-eme, ị nwee ike ka na-enwetakwa nsọpụrụ n'aka nwunye gị dịka nwoke chi ezinụlọ? Ọ bụ ịkwụ ụgwọ ụlọ bụ ife kasị mkpa? Ka ọ ịkwụrụ ụmụaka ụgwọ akwụkwọ bụ ife kasị mkpa? Ka ị na-egote nri na-eweta n'ụlọ bụ ife kasị mkpa? Kedu nke ọ ga-abụ ị na-eme, ị nwee ike na-enwetakwa ugwu n'aka nwunye gị dịka nwoke chi ezinụlọ? Afọ ịghọtago ebe m na-eje? Ịghọtara ebe m na-eje? Ihe eji ekwu ihe awụ ka ị nwee ike na-enwe nsọpụrụ n'aka nwaanyị, maka na mgbe ọbụla nwaanyị na-enye gị nri, ọbala ụlọ na mma akọlụ gị fedonia. Nwoke nwaanyị na-enye nri na-eyikwe na-enye ka apachara apachị. Gwa anyị ife ilo na comment section, banyekwazala anyị aka tụsa ozi a ka olu ndị ọzọ ntị. Ndị be anyị, daalụnụ, ka ọ dị n'ụbọchị ọzọ.